Chineke ka anyị kene nna piano ndị kwere na ọbara ya Jesu. Anyị abịawo Chineke, anyị abịawo nna, anyị abịawo ikene gị, gọzie anyị Chukwu. Anyị abịawo Chineke, anyị abịawo nna, anyị abịawo ikene gị, gọzie anyị Chukwu. Piano ụmụ Chineke ka anyị gwere ụwa anyị tọọnụ Chineke onye na-echekwaba ya. Anyị abịawo Chineke, anyị abịawo nna, anyị abịawo ikele gị, gọzie anyị Chukwu. Anyị abịawo Chineke, anyị abịawo nna, anyị abịawo ikele gị, gọzie anyị Chukwu. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ndị be anyị ndewonu, ka unu mere. N'obi ekele na otito anyị ji ọṅụ gbakọ n'ihu nke Chineke ichinyere ya aja misa n'ụjọ pụrụ iche iji gosi ya obi ekele anyị maka ihe ọma niile ọ na-emere anyị, ijikwa ohere ahụ kọsara ya mkpa anyị dị iche iche ma yọkwa ya mgbaghara nke njọ. N'ụzọ pụrụ iche anyị na-esonye ụka n'ụwa niile na-eri oriri ncheta ndakwasị Mmụọ Nsọ dakwasịrị ndị otu Kristi, ọmụmụ na ngosipụta ụka n'elu ụwa. Anyị bụ mkpa dị iche iche wee bịa n'ihu nke Chineke, mana nke kacha nke wụ ntọhapụ ndị eji na-agbụ nke ndị iro na nchegharị nke mkpụrụ obi. Anyị na-echetakwa ụmụ anyị, na-etinye ha na jamisa, na-echeta ndị yọrọ ka echeta ha na ekpere, ọkacha nke ndị na-ekele Chukwu maka ụbọchị ọmụmụ ha, na-ayọka Chukwu gaa n'ihu na-echedo ma na-agọzi ya n'ụzọ pụrụ iche si na Kristi Onyenwe anyị. Ụmụnne m na Kristi, anyị emehiele mmadụ ibe anyị mehie Chineke, ka anyị jiri na ohere anyị ochaa aka n'uche anyị ma yọọ Chineke mgbaghara nke njọ. Ekwupụta ngwa Chineke ji ike niile na ụmụnne m na-emehiewo m nke ukwuu site n'echiche na okwu na omume, ma site n'ịhapụ ezi omume o kwesịrị ka m na-eme, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi Virgin ọkpụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na unu ụmụnna m kwuru ya bụrụ m osebụlụwa Chukwu anyị arịrịọ ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga-duru anyị na ndụ ebighị ebi. Kyrie, Kyrie eleison. Kyrie, Kyrie eleison. Eleison, eleison. Christe, Christe eleison.
eleison, Christe, Christe eleison, Otito dịrị Chineke n'elu kasị elu. Ka anyị rịọ arịrịọ. Chineke onye nwe anyị, isi na amara nke oriri nke ụbọchị taa, idoro nzukọ gị nsọ na mba niile na ebe niile. Biko mee ka mmụọ nsọ gị bịakwasị ụwa niile. Mgbe ahụ inyere ụwa ozi ọma gị, ka anyị mere ka ike nke amara gị pụta ìhè.
anyị na-arịọ gị ka ị mee ka amara ahụ jupụta ugbu a n'obi ndị niile kwere na gị site na adịwe n'anyị Jesu Kristi hụ nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chi ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe ụbọchị Pentikọst ruru, ụmụazụ Jesu zukọrọ n'otu ụlọ. Na mgberede, oke ụzụ dịka nke oke ifufe na-efesi ike wee si n'eluigwe jupụta ụlọ ahụ dum ebe ha nọ. Ha wee hụ ihe dịka ọtụtụ ire ọkụ ka ha na-ekesa onwe ha, nọkwasị n'isi onye ọbụla n'ime ha. Ha niile wee jupụta na mmụọ nsọ, wee malite ikwu okwu dị iche iche dịka mmụọ nsọ ahụ si nye ha n'ike ikwu okwu. Mgbe ahụ, ọtụtụ ndị Juu ndị na-atụ egwu Chineke bi na Jerusalem si na mba niile dị n'okpuru anyanwụ bịa. Mgbe ha nụrụ ụzụ a, oke igwe mmadụ wee gbakọọ. Ihe wee gbagharị n'ihi na onye ọbụla n'ime ha nọ n'aka ndị ozi Jesu na-ekwu okwu n'asụsụ nke ala ya. Ibobo wee nwụọ ha niile n'ahụ. O jukwara ha anya, nke mere ka ha jụọ sị, ịnụkwa, ọ bụkwa ndị a na-ekwu okwu bụ ndị Galili? Olee otu anyị niile n'otu n'otu si anụ ihe ha na-ekwu n'asụsụ ala mụrụ anyị? Anyị si mba dị iche iche bịa. E nwere ndị Peshia na ndị Midia na ndị Elam na ndị si Mesopotamia, Judia na Kapadosia na ndị si n'ime Pontus na Asia. E nwekwara ndị si na Frigia na Pamfilia, ndị si Ijipt na akụkụ Libya nke dị na Siria nso, na ndị ọbịa si na Rom bịa, ma ndị Juu ma ndị mba ọzọ, ndị a kpọbatara okpukpe nke ndị Juu, ndị Kristi na ndị Arabia. Anyị niile anụ ka ha na-ekwu okwu n'asụsụ anyị dị iche iche, okwu banyere oke ọrụ nke Chineke. Okwu nke zọpụrụ ụwa. Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Mkpụrụ obi m too onye nwe anyị, onye nwe m na Chineke m. N'ezie, ị nweghị atụ, ị bara ụba n'ọrụ aka gị dị iche iche. Ọ bụ gị kere ihe jupụtara n'ụwa niile. Ọ bụrụ na ị na-apụ ha ume ndụ, ha ala n'iyi, bịakwa laghachie ghọọ ntụ. Ọ bụrụ na ị zidatara ha mmụọ gị, ha ghọọ ihe ekere eke, i wee mee ka ihe ụwa dị ọhụrụ. Ka ebube nke onye nwe anyị dịgide ruo mgbe ebighị ebi. Ka onye nwe anyị ṅụrịa ọṅụ n'ọrụ aka ya. Ka ihe m buru n'abụ ya dị ya mma n'obi.
aga m aṅụrị ọṅụ na Onyenwe anyị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ mbụ nke Pọl dị nsọ degara ndị Kọrint. Ma ugbu a, achọrọ m ka unu ghọta nke ọma na ọ dịghị onye ọbụla na-ekwu okwu site n'ọnọdụ mmụọ nke Chineke na-asị, Jesu bụ onye abụrụ ọnụ. Ọ dịghịkwa onye ọbụla pụrụ ikwupụta na Jesu bụ onye nwe anyị ma ọ bụghị site na nduzi nke mmụọ nsọ. Onyinye amara dị iche iche dị, ma otu mmụọ nsọ. Otu mmụọ nsọ ahụ na-enye ha niile. Oke ije ozi dị iche iche dịkwa, ma otu onye nwe anyị ahụ ka a na-ejere ozi. Ụdị ike dị iche iche nke eji arụ ọrụ dịkwa, ma otu Chineke ahụ na-etinye ike ndị a n'ime onye ọbụla iji jee ozi. Ọ na-enyekwa onye ọbụla mara igosi ike nke mmụọ nsọ maka ọdịmma mmadụ niile. N'ihi na dịka ahụ mmadụ si bụrụ otu ma bịakwa nwee ọtụtụ akụkụ, otu a ka Kristi dịkwa. Ma ọ bụ ezie na akụkụ ahụ mmadụ dị ọtụtụ, ma ha niile jikọrọ ọnụ bụrụ otu ahụ. Ebe ọ bụ na emeela anyị niile mmiri Chukwu n'ime otu mmụọ nsọ ahụ, anyị abịayiela n'otu ahụ nke Kristi ahụ, ma anyị bụ ndị Juu ma ọ bụ ndị Grik, ma anyị bụ ndị ohu ma ọ bụ ndị nwere onwe ha. Emekwala ka anyị niile ṅụọ ọbara ya n'ime njikọ nke mmụọ nsọ ahụ. Okwu nke osebro ụwa. Ukwe ọma, ihe unu ga-aza bụ, bịa mmụọ nsọ n'obi anyị. Bịa mmụọ nsọ n'obi anyị. Bịa mmụọ nsọ n'obi anyị, si n'eluigwe zidata ihe gị nke dị ebube. Bịa mmụọ nsọ n'obi anyị. Bịa nna nke ụmụ ogbenye, bịa aka na-enye onyinye, mụkesie n'ime obi anyị. Bịa mmụọ nsọ n'obi anyị. Onye ntasi obi kacha mma, bịa leta obi ndị nke gị, ịdị ụtọ, achọrọ m gị. Bịa mmụọ nsọ n'obi anyị. Ezumike ndị nọ na ndọlị, ndị oyi n'oge ekpomọkụ, ntasi obi na oge nsogbu. Bịa mmụọ nsọ n'obi anyị. Site n'ihe gị kacha nsọ ka o jupụta n'ime obi ndị niile kwere na gị. Bịa mmụọ nsọ n'obi anyị. Ewepụghị
o nweghị ihe mmadụ nkịtị pụrụ ime, mma adịghịkwa na mmadụ. Bịa mmụọ nsọ n'obi anyị, sachapụ ihe rụrụ arụ, wụọ mmiri n'ebe kpọrọ nkụ, gwọọ anyị ọrịa anyị. Bịa mmụọ nsọ n'obi anyị, gọzie ekwu nke kpọrọ nkụ, ka ihe oyi na-atụ nyara ọkụ, dezie ụkwụ gahiere ụzọ. Bịa mmụọ nsọ n'obi anyị, nye ndị kwere n'onyinye, were onyinye asaa nke gị nye ndị tụkwasịra gị obi. Bịa mmụọ nsọ n'obi anyị, were mmụọ nsọ kwue ha ụgwọ nke ibi ezigbo ndụ, nye ha aṅụrị ebighị ebi. Amen. Bịa mmụọ nsọ n'obi anyị. Bịa mmụọ nsọ n'uju n'obi ndị kwerenụ, mụnye n'ime ha ọkụ nke ịhụnanya gị. Onye nwe anyị na onye rono, ihe ọgụgụ nke si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Na mgbede nke ụbọchị ụka ahụ, bụ ụbọchị mbụ n'izu, ụmụazụ Jesu zukọrọ kpọchie ụzọ n'ihi egwu ndị Juu. Mgbe ahụ Jesu bịara guzo n'etiti ha, sị ha, udo dịrị unu. Mgbe o kwusịrị nke a, o gosiri ha aka ya n'akụkụ ya. Ya mere ụmụazụ ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ Onyenwe anyị. Jesu wee sịkwa ha ọzọ, udo dịrị unu. Otu nna m si zite m, otu ahụkwa ka m si eziga unu. Naranụ mmụọ nsọ. Ọ bụrụ na unu agbaghara onye ọbụla mmehie ya, agbaghalara onye ahụ. Ọ bụrụkwa unu ajụ ịgbaghara onye ọbụla mmehie ya, agaghị agbaghara unu. Ozi ọma nke oseburu ụwa. Let the Spirit of the Lord come down. Amen. Let the Spirit of the Lord come down. Hallelujah. Let the Spirit of the Lord from heaven come down. Let the Spirit of the Lord come down.
of the Lord. From heaven come down. Let the anointing of the Lord come down. Ndị be anyị otu dịrị Jesu Kristi. Taa ọtụtụ ndị ihe ha na-akpọ ụbọchị taa wụ Pentecost Sunday. Aha abala anyị ime meziri na ụfọdụ chere ma Pentecost ọ pụtaziri mmụọ nsọ, mana Pentecost apụtaghị mmụọ nsọ. Pentecost wụ okwu mbite si na Greek. Ihe ọ pụtara wụ 50th. Ọ na-echeta the 50th day after the Passover celebration of the Jews. Ncheta abalị iri ise ndị Jew mechara mmemme ngafere, mmemme Passover. Ha mechaa mmemme ahụ, ụbọchị taa ha na-eme mmemme a na-akpọ Shavuot, the Feast of Shavuot, nke pụtara the Feast of the Weeks or the Feast of Harvest. So ya mere ndị Jew nọmba dị iche iche na-abịakọta ọnụ mee mmemme a kene Chineke nwee oriri. Ọ ya mere ọ bụrụ ma anyị gere ntị ọfụma, anyị ahụ na asị nọ ọtụtụ ndị Jew, ndị si mba dị iche iche mara okwu mba ahụ na-asụ wụ ndị bịara ihe ndị ahụ niile. So ha bịara iri oriri na omenala na ofufe ha. So nke wụ na kpọmkwem ihe anyị na-eme awụdịrị Pentecost Sunday. Ihe anyị na-eme ewu ncheta ndakwasị mmụọ nsọ dakwasịrị ndị apọstọl. Ọ bụ ihe anyị na-eme kwa, mana Pentecost ahụ ewerele aha ya. Otu mgbe m pere mpe, ọ na-awụ mgbe ọbụla m nọ ebe ndị na-ekpe ekpere nọ, anọgide asị na ha sụwa n'ire. So ha sụwa n'ire ahụ, ma na-ele onwe m anya, enweghị nke m na-asọ. So at a point adịrị m ka nke m ọ pụrụ iche, mebi mmụọ ọjọọ dị m n'ime mere ana m enweta mmụọ nsọ. Mana ka m banyere seminarị, a na-akụziri m ma na-etopụta ma oke ọwụghị na ha na-ese n'iso n'ire ka esi ama gịnị onyinye mmụọ nsọ. Na niile nọ ebe a enwere ike asị ka ekpere enweghị onye ga-asụwu n'ire, mana ọ pụtaghị na anyị enweghị mmụọ nsọ n'ime anyị. Ajụbazi anyị ajụjụ, gịnị bụ mmụọ nsọ? Onye bụ mmụọ nsọ? Ụfọdụ weziri mmụọ nsọ dịka force, dịka ikuku ma ọ bụ dịka ọkụ. Mmụọ nsọ iji kọwara ya, ọ bụ onye, ọ bụghị ihe, ọ bụ onye. Onye ọ bụkwa na owo pesin atọ n'otu dị gịnị dị ngọzi. Ọ ya wụ mmụọ nsọ anyị na-ekwu okwu ya. So asị ka akọwa ebe ọ ga-edo anya wụ, this is the nature of God's manifestation in our own time. Chineke buru ụzọ gosi onwe ya dịka onye okike nke anyị kpọrọ Chukwu Nna. Ya egosi onwe ya dịka onye nzọpụta nke anyị kpọrọ Chukwu Nwa. Ngosi na-egosi onye ugbu a wụ dịka Chukwu Mmụọ Nsọ, onye nkuzi na onye nduzi, onye na-agba anyị ume, onye na-ekwuchitere anyị ọnụ, onye na-enye anyị amara dị iche iche iji mata eziokwu ahụ ma bipụta ndụ nke onye otu Kristi. Ọ wụ ihe wụ Chukwu Mmụọ Nsọ. So ụfọdụ a na-ahụ ya asị ikuku, ọ wụghị ikuku, ọ wụ Chukwu n'onwe ya, mana ụdị ọ na-egosisi onwe ya ugbu a wụzi n'ụdị nke Mmụọ Nsọ. Obi n'ime anyị, obi n'ime m, obi n'ime gị. Ọ ya wụ olu ahụ na-anụ mgbe niile. Gị chọrọ ịgahie ụzọ, ọ sị gị nwa m chilata azụ. Ọ ya wụ mmụọ nke Chineke bi n'ime gị. Ọ ya wụ onye ọ na-awụ ọgbajuo dọrọ. Ị gaghị ama otu nsogbu gị niile ga-esi belata, ma ọ bụ otu amamihe ga-esi bịa ị ga-eji mara ihe ị ga-eji mee, ma ọ bụ ị ga-eji asọpụta onwe gị na nsogbu ahụ ị nọ. Ọ ya wụ Chukwu Mmụọ Nsọ ahụ.
So he is alive and active in every one of us. The only difference is enwe ndị na-ege ya ntị, enwe ndị na-eme gịnị anaghị ege ya ntị. Ndị na-ege ya ntị enwe active conscience. Mgbe niile ihe Chineke na-amasị ha, ha na-agba mbọ ị na-ege ntị n'okwu nke Chineke ahụ. So nke wụ na ọbụla na ịdị ka mụ onye na-asụbela n'ire, ọ pụtaghị na gịnị na mmụọ nsọ anọnyere gị, mmụọ nsọ mere gịnị nọnyekwere gị. And ebe iji amacha nnọọ kpọmkwem na mmụọ nsọ nọnyere gị ewu, legodu na onyinye ndị a niile n'ebe a, ị ga-ahụ otu, abụọ maọbụ atọ nke doro gị anya, enwere m onyinye a. Onyinye ndị a niile ọwụhụ n'aka ike gị, ọwụhụ n'aka ike m, ọwụhụ site n'ike nke mmụọ nsọ nke bi n'ime m, biri n'ime gị. Asịkwa na anyị na-enwere ihe na-akpọkwa the fruits of the Holy Spirit: joy, kindness, humility, love, patience. Ihe ndị a niile, all the virtues, they are the fruits of the Holy Spirit. So whenever you are manifesting these virtues, it means that the Holy Spirit is living in you. So nke wo enweghị onye mmụọ nsọ sọrọ asọ, enweghị onye ọ na-akpọ oke. Ọ ya wo ihe a egosiri anyị n'ihe ọgụgụ nke mbụ, ihe mere nọ asị anyị na mgbe mmụọ nsọ ahụ bịara, onye ọbụla asụwazie n'ire. Ire a na-ekwu ịsụ ọwụhụ nke anyị na-asụ ugbu a. Sometimes I try to do comparison. Ire anyị na-asụ ugbu a na ire ndị agwara anyị ndị apọstọl soro mgbe mmụọ nsọ dakwasịrị ha. So sometimes I try to make the reconciliation. N'ihi na nke ndị mmụọ nsọ, nke ndị apọstọl soro na mbido, a sị anyị na ndị ahụ niile si esi bịa, ha na-anụ asụsụ ha n'ọnụ ha otu o dịrị Jesu. So nke bụ na ọ bụrụ ma m bụ onye Awụsa nọrọ ebe a, ọ gị ma na-anụ gị ị na-asụ asụsụ Awụsa, and o doro gị anya na eme ha asụ Awụsa before then. Ọ bụrụ ma iwe onye Greek gaa na-anụ m ana m asụ asụsụ Greek, and o doro gị anya, and asụ niile ewu for a purpose, the glory of God and evangelization. It was not just a mere noise. The speaking in tongue had a purpose: glory of God, glorification of God, and evangelization. Mere eji nwee many converts, more than 3,000 converts that day. So amaghị m, asịghị m na ndị na-asụ n'ire na nwoge mmụọ nsọ. I don't have that capacity to judge or to discern which spirit is leading those who are speaking in tongue. But I am just saying that you're not speaking in tongue, it doesn't mean that you don't have the Holy Spirit in you. Because your body is already the temple of the Holy Spirit. So all ya ka anyị na-echetezi ugbu a na-echetara anyị si na mmụọ nsọ anyị natara, okwu nke Chineke anyị natara wee eziokwu na ọwụ maka mmadụ niile. Ọwụ ya awụ n'ire ha na-asụ, n'ihi na ndị Juu che ma nzọpụta awụ nke naanị ha. Ugbu a agwazile ha na nzọpụta awụghị nke naanị unu, na Jesu Kristi bịara ka mmadụ niile, ka mba niile, ka nsọtụ ụwa niile nweta nzọpụta. Na anyị na-asụkwa n'asụsụ ahụ nke ọzọ menyere iwu na enyego anyị ikikere ịga mba niile kwusa ozi ọma ahụ. So ọ ya mere ụka anyị ji wụrụ mba zuru ọnụ, ọha zuru ọnụ, the Catholic universal. So our faith is not just for a geographical location or for a particular people or within a time. It's for eternity. It defies the law of space and time. So ana-ajụzi anyị taa, kee ụzọ anyị si na-ekwusa okwu Chineke a nke mmụọ nsọ nyegara anyị ike ya taa. How are we doing the work of evangelization? How are we spreading the good news that the Holy Spirit has empowered us today? N'ihi na ọkwa otu ihe ahụ ka anyị hụrụ na oziọma gụpụtara anyị taa, na Jesu Kristi mgbe ọ bịakwutere ụmụazụ ya kenechaa ha ekele nke udo, ihe ọzọ mere bụ gịnị? Ịkụnye ha ume nke mmụọ nsọ. Mgbe o kụnyere ha, it's not just for a waste or for fancy for them to go and proclaim the message of God, the message of the good news.
So ihe na-echetara anyị ugbu a na ụka anyị bụ ọwụghị nke ịrahụ ụra. Onye ma eji say na the spirit that we have received is not that of fear or timidity, but is that to call God Abba Father. So Chineke ewo nna anyị ugbu a enwezighị ihe na-atụ anyị ụjọ. Agbanyeghị na enwezighị ihe na-atụ anyị ụjọ, ọ pụtaghị na ihe niile ga na-agara anyị siriri werere otu o dịrị Jesu. Ịma ọtụtụ n'ime anyị na-adị so disappointed mgbe a gwachara anyị the promises of being a Christians. Anyị bata anyị ahụ na ọ dịkwa ka ụwa anyị ka dịkwa otu ọ dị, maybe ihe ka na-esikwere anyị ike, ụfọdụ adị disappointed. Because remember that these apostles and disciples of Jesus that received the Holy Spirit, they also faced tribulations. Ihe ntakwasị bịakwara ha, ahụhụ bịakwara ha, agụrụ gụrụ ha, egburu ọtụtụ n'ime ha egbu, ụfọdụ tinye ha n'ụlọ mkpọrọ, mana o gbochighị ha ikwusa okwu nke Chineke, n'ihi na mmụọ nsọ enyego ha ikikere ịma na ihe dị n'ihe ụka. That is the power of the Holy Spirit. Ịgwa anyị na ihe dị n'ihe ụka n'ụwa anyị ebe a nwantịntị na anyị nwere ụwa ebe nke anyị na-akwado maka ya ugbu a. So anyị na-ayọ Chineke na Jamisa nke mbụ ka anyị jikwere otu okwukwe ahụ na otu mmụọ ahụ ụmụasị natara ga-akwụsị okwu Chineke, ka anyị jikwere ya ebe na anyị mmụọ nsọ ahụ site na baptizim na-emere anyị na site na Jesu Kristi anatara ụbọchị niile inyegagharị mmụọ nsọ ahụ. So we have no excuse not to proclaim the word of God. Ụfọdụ nwere ike isi, anyị niile anyị ga-awụ na fada ka anyị ga-awụ pastor. No, your life alone can be the gospel others will read. Your life alone can tell it all. The way you handle your fellow human beings, the way you accommodate others, your show of kindness, your forgiveness. Even though if you encounter, you begin to ask yourself questions. More than memory, even though who to has a paper, Majua woman, come with the father. And getting me man a paper to chance a paper. Only come home, but his life has influenced me. Even though I'll give to has a new nye, it won't begin no one new to her, Nachuku come gozi, Kakagozi, Mokaria, Mana getting me when he mobi. So his life is already preaching to me without saying a word. So it's not all about Bible or going out there to make noise or becoming a priest. Ntogi onegosi muta derin also is your life a role model to others. So ka Chineke mere anyị ebere ka mmụọ nsọ a gbanwee anyị. Nyekwana ya onyinye ndị a niile ọmarịcha niile edere ebe a, onyinye nke amamihe, onyinye nke ikikere, onyinye nke nghọta, onyinye nke egwu Chineke, onyinye nke adịmasọ, onyinye nke amamihe, onyinye nke ezigbo ndụmọdụ, nke ọ ga-awụ anyị gbachọsị n'elu ụwa anyị enweta okpu mmeri n'igwe si na Kristi onye nwe anyị. Chukwu mmụọ nsọ ekwe m n'otu Chineke.
na nwapụta oge ha na-esekpuru na-eche obodo ya na nne na nwa oge si na ndị na-amụha okwu ekwe otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na ndụ ụwa ga-abịanụ. Ekpere nke ndị kwerenụ ụmụnne m na Kristi ugbu a bụ ohere dịrị anyị ịsaghara Chineke obi anyị yọọ maka onyinye nke mmụọ nsọ na mkpa ọzọ dị iche iche nke anyị bụ obi n'obi bịa. Biko eweziniwe na gbaghara m Chukwu biko achụpụla m na alaeze gị Chukwu. Mmadụ anọ ga-edu anyị n'ekpere. Biko eweziniwe na mgbaghara m na alaeze gị Chukwu. Eweziniwe na mgbaghara m Chukwu biko achụpụla m na alaeze gị Chukwu. Onye kere eluigwe na ala
ka tụpụla mụ n'alaeze gị Chukwu. Anyị na-echetakwa ụmụnne anyị ndị yọrọ aja misa, na-echeta Chief Mrs. Vero Aneke, onye na-ekele Chineke maka onyinye nke ndụ, na-echeta ụbọchị ọmụmụ ya. Anyị na-echetakwa ndị Charismatic Prayer Group, ndị na-ekele Chineke maka onyinye nke mmụọ nsọ, ka mmụọ nsọ adịgide n'ụlọ ụka na-edu anyị n'ọrụ niile anyị na-arụ. Na-echetakwa ezinụlọ Mr. Emmanuel Okeke, na-arịọ maka ezumike mkpụrụ obi ya. Nna ji ike niile, anyị eji n'okwukwe na ịhụnanya kọsara gị mkpa anyị niile dị iche iche. Isi n'obi ebere gị nụrụ arịrịọ anyị ma mụnye ọkụ nke mmụọ nsọ gị n'ime anyị, ka ọ na-edu anyị ma na-echedo anyị. Sikwa otu ahụ mezuru anyị ebumnobi anyị karịa otu anyị si were ya si na Kristi onye nwe anyị. Jankem Nankono, Masikunaji Kenele Narano. Amen.
Chineke pụrụ ime ihe niile, biko nye anyị amara ahụ nwa gị kwere anyị na nkwa, ka Chukwu mmụọ nsọ wee nye anyị nghọta zuru oke n'ihe niile gbasara àjà nke misa, wee kpughekwara anyị ihe niile bụ eziokwu site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'odiwenụ Chukwu anyị ihe ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o Nna dị nsọ, Chineke chi ike niile, onye dị ụwa tụ ụwa, ise na Kristi dịwe n'anyị, onye rọgoro n'elu igwe kasị elu were nọdụ n'aka nri Nna, bịa n'ụbọchị taa zitere ụmụ ya ndị o si n'ụwa ghọta mmụọ nsọ nke o kwere na nkwa. N'ihi nke a ka akụkụ ụwa niile ji jupụta na aṅụrị nke na-enweghị ube. Igwe na mmụọ ọma na ike niile nke n'igwe na-ekwe ukwe nke otuto gị oge niile, na-asị: Nna, ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-ayọ ka ido onyinye ndị a nsọ ntụkwasị ha mmụọ gị, ka ha wee họrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edinye n'ahụhụ ọnwụ nke o ji aka ya wee nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya, nye ụmụazị ya, na-asị: naranụ nke ya, rie na onye ahụ n'olile nke ya bụ ahụ nke a ga-eduru onye maka unu.
otu ahụkwa ka o si mee mgbe richiri nri anyasị. Ọ bụla iko mmanya nyekwa gị ekele na otito bụ onye ụmụazị ya na-asị, naranụ nke ya ọnụ ya unu niile, nke ya bụ ego nke ọbara nke ọgba ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara ha njọ na ha emenụ nke ya na ncheta nke ihe omimi nke okwukwe. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị kwuo n'ihu gị, n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu ise na njikọ nke mmụọ nsọ. Nna, itozuo gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Anyị arịọ ka i mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ niile, ndị mere uche gị kemgbe ụwa taa ụwa, were kete ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube si na Jesu Kristi nwa gị. Ihe niile e kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna chi ike niile, nsọpụrụ otuto niile, ise n'ụwa atọ ụwa niile. Ụmụnne, ka anyị were n'ekpere onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuwe Chukwu nna. Zọpụta anyị na-arịọ gị o sepụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere gị n'oge nke anyị si n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi.
onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl ya, udo nke m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwara na nje anyị gaa, kama lekwasị anya na okwe nke nzukọ gị. Biko nye ụdị dịka otu mele ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ Onyenwe anyị Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke.